Chọwa Ogbuehi na Abuja, the Darlington himself, otu visa eme ọgọ, akpọọ gị kpam, ite ha na embassy kpam, ị gawa ebe ị na-aga. Ịchọ contact ya, after this program, come and meet me. Ka m kụchiere gị ka ị gawa ga-achọ je kpara ihe ego na ụmụ ndị be gị na-eri. Bịa DJ, ọ bụrụ na ndị a pụọ na ahụ, anyị ga na-abanye nwa obere nwa obere. Iso my man. Iso my man. Iso esi m sowe na nwere ka o si enye m ego. Ana m ayọzi ego, ọ na-awanye kudo onye m ego. I'm not. Ịma na ndị pastọ na ndị MC bụ ibe. Anyị na-bụ ndị ayọ. Ee, ee, ndị na-abịa abịa, a ga-enwe second connection. Ahụ na-amịcha. Enyi ayọ. Ihe na-aba ayọ. Ee na. Ee, a ga-agụ ọtụtụ nke a ọ maka ndị dị ime, ndị a mụrụ na Jenụwarị, ndị a mụrụ na Febrụwarị, ihe niile abụ ayọ. Ebe a ka ọ dị MC, a na-ayọkwu ndị ayọ. Welcome. Welcome. Chairman of APU, Umuze branch, enwetara m ozi. Ladies and gentlemen, agwara m gị na nna m nọrọ ihe na-eri ya na-abịara m. Ekwekwana m iji mmadụ eme na ndị Igbo. The chairman APU, Arondizuogu Patriotic Union of Umuze branch, ee, anụtara m ozi gị, oke nwanne njem ọnụ ihe dị mmadụ gwara gị mma. Aha. Okay, now, at this point of time, hey, ana m kunye ntara zara ka nso anyị bụ mmadụ here. Ebere ike enyi pa process gị ọchị ka akpụtụ gị ka gị. Ịchọ ka zugbuo ndị mmadụ. Ah. Ọ gịnịkwa? Ka